ONYEOMA Tochukwu na manu nweze no negunu. Onye baba ya chobe. Onye jidere mere ibe na onye gba ọsọ. ONYEOMA Tochukwu na Akwa. ONYEOMA Tochukwu na Akwa Tiwara nke. Onye mali nya bịara tata. Akwa ka kwụ onye ọbụla tụrụ n'ebe ọbala ọla bụ ọgụ. N'enu ụwa. Onye ọbala ide mmiri. Mmọnwụ. Akwa ọbụla tiwa ume dụkwana ya. Alọ. Ekumegu. Na-eme ka osisi a abego nkịtị n'enu ụwa na-eme ife kwuli ahụ Akwa bụ spend the money chop the money ụwa fụfụ mbịa nwata bazekwu ka nke ịbịa n'enu ụwa ụmụ ụwa sịba ndị kparụ n'ajọ ọfịa ahụ mana ọ gara ụmụma na batalụ nnukwu ego ka ndị ilo na ndị asịrị ekwuba ugomefe n'igonu aka Chukwu n'ọdị m narụ ugochalacha na onwozi n'ojuju nke onyilo na-eme n'ụwa bụ na nkịtị chi na-eme eze n'ụwa nwanne Chukwu na-eme ọgaranya ọgba na-eke ONYEOMA Tochukwu alọkụ na-agụ na-emekwa niile mana mmadụ a na-ahụrụ ya anya o nwere ibe mba ji ka mba Akwa spend the money chop the money ụwa bụ ofu mbịa o nwere ibe ji ka ndị egwu abụ ego nkịtị abụ ego nkịtị abụ ego Sonia. Spend the money, chop the money. ONYEOMA Tochukwu na Akwa ONYEOMA. ego nwoke ya na klọb ka ọ nata wee gbakọba ụwa ya mmọnwụ na-agụ alọ maka na ego dị na klọb ego na-anya iyi mmọnwụ ọdụ ka ego abụọ ijele maka na ego abụọ ijele adịghị ekpokọtara ekpokọta maka na ijele eyi ọtọ ofe ya na ego niile abụọ ya saa ONYEOMA Tochukwu ikwuo gị nwata batakwu ka nke ibe ya n'enye ụwa asịbazie na ọkpalụ n'ajọ ọfịa amamife ga-eme ka adị ụwa mma ịmara ife ga-eme ka adị ụwa mma ime mma okwu imejọ n'ịnọ n'okwu n'ụwa egwu ka nwata bata ego oji n'ele mọbụ maka ife odogwu Chukwu gozie yi n'elu ụwa nwanne m lechaba onye Chukwu gọziri ya golibe maka na afụgo m onye ọkada dị nnekwute nwa ego afụgo m onye na-elepịa ọta lụọ ụlọ elu afụgo nwa dibịa kpatara ego ka nke akpabata ọga nta sumote mmọnwụ na-agụ alọ ONYEOMA Tochukwu ọbara ọla ka ị na-emekwa maka na onye egwu na-eme ọbara ọla maka na ọgbọ mmadụ ibe bụ ọbara ọla bụ ibe ihe eme ka ọ dịrị mmadụ na mma o nwere onye na-eme BP ma onye BP na-aya egwu aka ọya bụ oge esi BP ya na maka na BP bụ nnekwute ọya mana ọgwụ n'etiti ya mana ibe kachasị ebutu ya final bụ egwu ntị arụgọ gba mbọ ka onwe ebe ịghọtara Tochukwu nwanne m otiegwu Akwa alọ anụmanụ ONYEOMA maka ụka ndị wee bịa Enugu steeti wee bịa ka ọgọ ị mara ibe batara ya bụ na mụ na alaiki ndị Enugu na ba nwere obi ume na-eji eso mmadụ ife mekwu na ya kwatiwala gị n'ọba asị na ịgbada ma nweze na ọgbọgwu nna mmadụ nweze ka nna aza sumote ka ndị ekene ndị Chukwu nyere onyinye ka ndị ekene ndị na-eme ka nsi eme Akwa ONYEOMA si mụ bụrụ egwu m jebe Jakarta Indonesia ntị arụgọ sumote ma enwe ka ibie na Jakarta obere nwa na-agba ọgwụ n'Indonesia
bụ ikwe gịnị onye nwe na alụm iwe n'ibe ndị eme ebe aka n'ụwa ekwu m sị na onye ọbụla na-agba mgba mara na ịgabago n'ilu maka na onye na-aga n'ilu ka a na-akpa mgba iwe ewe na ahụ na onye ilo gị na-akpa gị mgba onye jere igbo ka igbo na-ekwuru nwoke dibịa na-abụ n'okwu ọnụ ịmadodogwu bụrụ oge nne ibodogwu mekeji malodogwu Dominic Obasi amosu fụlụ ego odogwu wee banye ọcha si n'ọkali ahụ oyimụ imago odogwu na-efe mfe na Mumbai Indian ka onye ilo si n'ọgwụ ọgwụ ego amamụ nke mma akọ akwa onye ọbabịa n'ụlọ Dombasi esi na onye nwere igbo bụ ngọ odogwu na-epe mpe na Mumbai aka bụ ibe na-eme odogwu ibe ike mee ya bụ Dombasi oil and gas ịma na onye nwee ego agbaba ya mgba ndị asịrị a na-asị ndị ile a na-amakwu ụmụaka mana lapụ ife ndị ụwa na-ekwu n'ọnụ mgbe ọbụla ịchọ kene kọzie akwa ọkụ tiwara akwa sef chọkene ọkụ iche ime ka odogwu mgbe ọbụla ịchọ ka ime ka akwa akwa asịwụ chọọ ka ọ bụ ime ka ONYEOMA Tochukwu chọọ lụọ ụlọ mgbe ọbụla ịchọ chọkene chọzie ewo anyị ekenebezianụ Chief Dominic Obasi odogwu na-efe mfe na Mumbai India Managing Director Dombasi Oil and Gas Nigeria Limited ezi nwasị amaọbịrịbọ banku wepụtazianụ na Nyiru Local Government Enugu Steeti ka o si bịazianụ ọya bali envy success bring envy n'ọnụ oyibo onye jere igbo ka igbo na-ekwu ajụrụ onye na-ekwu were ọnụ m mmalị onye nwe na alụm iwe na mụ na ọlụ nwe ma agwụ mma m ụdị abụ ka ndị wee bido dibịa ọgịrịga wee warịga m ya bụ ọgịrịga nya ka m na-eme ọbara ọla ka m ji karịchasị akala aka na Mumbai nwanne m ife onye na-eme n'elu ụwa si n'akala aka akwa ife onye na-eme ije kwọnki esi n'akala aka ya mere na akala aka enwere ochichi akala aka TV nwere ebe ahụ Mumbai ka ọ nọ na-atụla aka ya akwa nwa onye ọba na-ekwu ONYEOMA Tochukwu nye m onu egwu mara ka dibịa akwa na-ejelu m gwaji n'Enugu steeti nwanne m ekwudolu m onye minista Ochifuelemogo akala aka Chief Executive Officer okipirito ilagasi n'Enugu gwaji Ochifuelu gbaju tanki moto kweta akala aka na Mumbai nwanne m Yoma DJ Funky bịa fụmanya maka bata egwu ka nke ibe ya n'elu ụwa ụmụ ụwa siba n'ọgbalụ n'ajọ ọfịa mana ọkalụ ụmụmma na mbatalụ nnukwu ego ma ndị ile omukwula sịrị ga ya rịba ụzọ igwe Ferdinand ọgaranya ONYEOMA DJ Funky odogwu akala aka TV na Mumbai odogwu balakwa elisi CEO okipirito Oil and Gas Nigeria Limited obele mmasị amagwọ banku wepụta n'Enugu steeti ụzọ igwe Ferdinand ONYEOMA DJ Funky aka akala aka TV na Mumbai ezi mmasị amagwọ banku Enugu steeti wepụtaziara Chief Executive Officer Okipirito Oil and Gas Nigeria Limited and CEO Notable Pharmacy Nigeria Limited Oya Bali Aya nwata bata egwu ka nke ibe ya n'elu ụwa ụfọdụ asị n'ọbalụ n'ajọ ọfịa Imago Prince Ugo Mega odegwu nwoke batala ego oyibo itolu ogologo mama nwoke dị akpata ego ife nwoke ji kala ibe ya so na ada esiri onye nwere ijele ngọ ada esiri onye nwekwara igbo bụ ngọ maka na igbo bụ bịa ka nwoke ji wee fụ tụọ ga egwu ijele mụ bịara mụ na akwa alọ
Nwataka Chukwu dị n'arụ Prince Gomega Nwamazi Nwatu Gopelu n'enwe ndị mmadụ anọdụ n'okpuli n'ezelu mmiri nụ Managing Director Omega Multi-Chain Network Washington DC, United States of America. Oya dili na mmanụ Prince Gomega Iba ego Igbo ONYEOMA Tochukwu na-ekene ya Kajenu na Kapukuru Agụ Nnewi Kajekene dojibo tembo ONYEOMA Chief Simon Chidobi Ọnanụbana Munike Odogwu Ọnanụbana Jamini nnukwu mmọnwụ Ogbefi nwa Chinemeli Ifijele jikalisi mmụọ ndị ọzọ Ego Ọnanụba jikalisi na Munike na Jamini Akwa Okuku ka alụmakike ijele Ọnanụbana Munike bụ ijele nnukwu mmọnwụ anụmanụ Ogbefi nwa Chinemelu agbakọ ijele mgbakọ onwe mmọnwụ karịa ya ma na-eme enumanụ ijele karịchasị ị mara ibe kpatara ya Ọnanụbana Munike maka na emegide ruo enyi nnụnụ rụọ atụ rụọ akụ na-eche enyi mee enumanụ mana ijele karịchasị maka na mmọnwụ niile bụ ụkwụ na-anọ gaba bụ mana ijele bụ ụkwụ na-abụ kachasị afọ ogo mana onye ka Chief Simon Obi mmadụ wekarịsịanụ ezi nwa si Akabukuru Agụ Nnewi wepụtasịanụ Ogbefi nwa Chinemelu Ọnanụbana Munike Jamini Ọnanụbana Nnewi cheapest group of companies dealers in cars Kenelu mezigbo dozi agụghị nwanyị ọma Dikones Uche Obimma Osode Magụ ONYEOMA ekene unu n'egwu ọma Ọya balunu maka ijiri nye nwayọ nwayọ ị maara ọ na-adọnwa onye ọbara n'ide mmiri akwa ka akwa onye ọbara tole alọ ọbara ọla ka iji wee karịchasị ONYEOMA Tochukwu Akwa ka nje na Nnewi ebe ụmụnne m otolo Nnewi ọnwụlụ odogwu nchekwube jebelu ibugo na Nnewi m ụlụ nwa ka nwa ekenelu m agwa onye eje Akwa bata na-edo odogwu chop the money spend the money nwata bakari bie na nkwu n'elu ụwa ụmụ ụwa sizie n'ọgbalụ na-aja ọfịa agwa onye eje Chief Executive Officer agwa onye eje Nigeria Limited ndị ọma anyị ekenezianụ agwa onye eje Akwa bata ndị eje ONYEOMA na ibi n'Italy and France ezi nwa si egbe nwanne m otolo Nnewi Anambra State wepụtasịanụ CEO of Star Falcon Merchandise Limited and Chief Executive Officer Agwa onye eje Nigeria Limited ị na-ezigbo dozi abụghị Lọlọ Ijeọma Onyeje CEO Ije Fine Dental Care and Pharmacy Ọya dịlụ unu na mmanụ Agwa Onyeje chop the money spend the money ONYEOMA Tochukwu na-ekene unu agwa ego nkịtị ogbenye a na-ekpere ọrụ ogbenye ekpere ka o nwee ego ọgaranya na-ekpere ogbenye ekpere ka ọ dị nnekwu mụkwuru ya Katenu n'oduma onwere odogwu nchekwube jebenu nwata basekwu ka nke ibe ya n'elu ụwa ụmụ ụwa siba n'ọkpalụ n'aja ọbịa mana ọ galụ ụmụ mmadụ batalụ nnukwu ego n'ụwa ka mkpụrụ oji bala akụ n'oduma ekene ekenelu m Ikechu
anyị kenezianụ na-eme imesọli ya Ikechukwu Njọkwu Nwaoji agba ego nkịtị onye bala akụ ego na-eme imesọli ya n'Oduma na Nri Local Government Enugu Steeti ka isi wepụtasịa ONYEOMA Tochukwu kenele n'egwu ọmanụ ọya abalị onye nwe ego nwere pawa adịghị onye nwe ibo bongo kama ịbara ya eme odogwu ife ike mmee ma naanị obi abụrụ dikenu aba ka nje na-akụ n'igbe etiti Nsụka Enugu Steeti ka na-ejenu o nwere odogwu nchekwu wechebe ka nje kene na Zaman adịm sọ Zizi Money onye ego Zizi Exchange ONYEOMA sobilinu cryptocurrency na adịm sọ kọntaktị ya Zizi Money obele nwa balakwu na nwa Nnamdi Chukwuemeka anyị agbatazianụ akụ igwe etiti Nsụka Enugu Steeti anyị ekwudozienụ Nnamdi Chukwuemeka Stanley Zizi Money Zizi Exchange Zaman ka ebu na adịm shon abịa na cryptocurrency anyị dị shon na kọntaktị nwata kpata egwu ka nke ibe ya n'elu ụwa asịbazie na ọkpalụ na-ajọ ọfịa amamife ga-eme ga-adị ụwa mma ịmara ife ga-eme ga-adị ụwa mma ime mma okwu imejọ na ịnọ n'okwu n'ụwa ka nwata kpata ego nwata kpata ego n'elu oti n'ụlọ eme ọgọ nwa ka ibe odogwu Chukwu gozie yi n'elu ụwa nwanne m lechaba onye Chukwu gọziri ya golibe maka na afụgo m onye ọkada dị nnekwute nwe ego afụgo m onye na-elepịa ọta lụọ ụlọ elu afụgo nwa dibịa kpatara ego ka nke akpakpata ọkanta sumode ọnwụ na-agụ